enter his court with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. And those who have no money can come and buy and eat. And those who have no hope will drink once more. And those whose heart has been broken will find healing. They will find peace and true love. He has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi, n'ịhụnanya nke Chukwu Nna, n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye, dịrị unu niile. Ụmụnne nna Kristi, otito dịrị Jesu. Tata bụ ụka nke 24 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ mbụ nke ụka. Tata ụka na-eche anyị n'iru mkpa ọ dị inwe obi mgbaghara ebe mmadụ ibe anyị nọ, dịka nna anyị nke nọ n'eluigwe. Mgbaghara enwero ọgwụgwụ. Anyị na-arịọ Chineke ka onye anyị mmụọ ịfụnanya dị ọkpụ zuru oke, nke ga-eme ka obi anyị dị ka obi nke Chineke na ị na-agbaghara mmadụ ibe anyị. A na-achụ aja misa maka ọdịmma ahụike nke ndị parish ya niile, ka anyị nọtazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị ka maka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. N'ụwa ụdọ Ihe ha na-asọ
Chineke, gị bụ onye okike na onye ndu ihe niile, biko tụgharịa lee anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị. Mee ka anyị were obi anyị niile na-efe gị site na adị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Iwe na ọnụma jọrọ oke njọ, ma onye mmehie jiri aka abụọ gudo ha n'obi. Ịbụ ọbọ ga-anata ịbụ ọbọ n'aka Onyenwe anyị, maka na ọ ga-echetacha mmehie ya dum. Gbaghara mmegbu nke onye agbata obi gị megburu gị. Ime otu a ga-agbaghara mmehie nke gị mgbe ikpere ekpere. Mmadụ o nwere ike iburu mmadụ ibe ya iro n'obi, ma na-atụ anya na Onyenwe anyị ga-agwọ ya? Mmadụ o nwere ike ịjụ imere mmadụ ibe ya ebere, ma na-achọkwa ebere maka njọ nke ya? Ya bụrụ na ibu iwe na ọnụma n'obi na-amasị mmadụ bụ anụ ahụ, onye ga-agbaghara ya mmehie nke ya? Cheta ụbọchị ikpeazụ gị, wepụ aka n'ịkpọ asị. Cheta ọnwụ na ureghure, wepụ aka na njọ. Cheta iwu Chineke, akpọla mmadụ ibe gị asị. Cheta ọgbụgba ndụ nke onye kacha elu. Lefuru anya na mmehie emehiere gị. Okwu nke oseburu ụwa. Onyenwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Mkpụrụ obi m gọzie Onyenwe anyị, ihe niile dị n'ime m too aha nsọ ya. Mkpụrụ obi m gọzie Onyenwe anyị, echefukwala amara niile o mere gị. Onyenwe anyị dị ebere n'obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Ọ na-agbaghara gị arụ niile, bịakwa na-agwọ gị ọrịa niile. Ọ na-agbapụta ndụ gị na mbibi. Ọ na-eji obiọma na obi ebere ekpubo gị okpueze. Onyenwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Ọ bụghị mgbe niile ka ọ na-aba mba, ọ naghịkwa ebu iro na ọnụma n'obi ruo mgbe ebighị ebi. Ọ naghị emesi anyị ike ka iwe ya si dị. Ọ naghị anacha anyị ụgwọ arụrụ ala dum anyị rụrụ. Onyenwe anyị ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka.
n'ihi na dịka eluigwe si karịa ala n'ịdị elu, otu ahụkwa ka obiọma ya si buo oke ibu maka ndị na-atụrụ ya egwu. Dịka ọwụwa anyanwụ si tee anya n'ọdịda ya, otu ahụkwa ka o si eweta ntụ anyị anya n'ebe anyị nọ. Onye nwe anyị dị ebere n'obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. O nweghị onye ọbụla dị ndụ sọ maka onwe ya, enweghịkwa onye ọbụla nwụrụ anwụ sọ maka onwe ya. Ọ bụrụ na anyị dị ndụ, anyị dịrị ya Onyenwe anyị. Ọ bụrụ na anyị nwụọ anwụọ, anyị nwụrụ ya Onyenwe anyị. Ọ pụtara na mana ndụ mana ọnwụ, anyị bụ nke Onyenwe anyị. Ihe a kọwara ihe kpatara Kraịst ji nwụọ bịakwa dị ndụ ọzọ. Ọ bụ ka o wee bụrụ onye nwe ndị nwụrụ anwụ na ndị dị ndụ. Okwu nke oseburu ụwa. Ana m enye unu iwu ọhụrụ: hụrịtanụ onwe unu n'anya dịka m siri hụ unu n'anya. Onyenwe anyị na-ekwu. Onyenwe anyị nọnyere unu. Ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Otito dịrị gị, Pita bịakwutere Jesu jụọ ya sị, Onyenwe anyị, ugboro ole ka nwanne m ga-emehie megide m mgbaghara ya? Ọ bụ ugboro 7? Jesu asị ya, mba, ọ bụghị naanị ugboro 7, kama ọ bụ ugboro 70 ruo ụzọ 7. N'ihi ya, enwere ike iwere alaeze eluigwe tụnyere otu eze kpebiri na ya na ụmụ odibo ya ga-apịazi akụ ya. Mgbe a malitere ịpịa akụ, a kpụtara ya otu nwa odibo dị ya ụgwọ ruru nde 200. Ma nwa odibo ahụ enweghị ego eji akwụ ụgwọ ahụ. Nna ya ukwu tiri iwu ka ere nwa odibo ahụ na nwunye ya, ya na ụmụ ya na ihe niile o nwere, iji reta ego eji akwụ ụgwọ ahụ o ji. Ma nwa odibo ahụ dara n'ala n'ụkwụ nna ya ukwu rịọwa ya sị, nna m ukwu, biko nwee ndidi, aga m akwụghachi gị ụgwọ niile m ji. N'ihi ya, onye nwa odibo ahụ jiri ebere gbaghara ya ụgwọ niile ahụ o ji, wee hapụ ya ka ọ laa. Ma nwa odibo ahụ pụrụ
hụ nwaodibo ibe ya ọzọ ji ya ụgwọ 1,000 naira. O wee jidesie ya aka ike, machie ya aka n'akpịrị sị ya, kwụọ m ụgwọ iji m. Nwaodibo ibe ya ahụ wee daa n'ala rịọba ya sị, biko nwee ndidi, aga m akwụ gị ụgwọ gị. Ma o kweghị, kama o jere tụba ya n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ya ụgwọ niile ahụ o ji. Mgbe ụmụodibo ibe ya hụrụ ihe o mere, o wutere ha ihe nne. Ha jere kọrọ nna ha ukwu ihe niile nwaodibo ahụ mere. Nna ya ukwu kpọrọ nwaodibo ahụ sị ya, ajọ odibo, agbagharara m gị ụgwọ niile iji m n'ihi na ị rịọrọ m mgbaghara. I cheghị na o kwesịrị ka ị nwee obi ebere n'ahụ odibo ibe gị dịka m nwere, dịka m onwe m si mere gị ebere. Nna ya ukwu were iwe nke ukwuu wee nyefee ya n'aka ndị ga-ata ya ahụhụ n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ụgwọ niile o ji, n'afọdụghị 1 kobo. Otu a ka nna m ukwu nke n'igwe ga-esi eme unu, ewepụ ma onye ọbụla n'ime unu o si n'ala ala obi ya gbaghara m nwanne ya ihe ọbụla o jiri mejọọ. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Otu dị Jesu. Ndị Igbo be anyị sị na iko onye ji ama ka eji eme gịnị? Eji amara ya. Ya bụ ife imelụ mmadụ na-abịa chighatara gị azụ. Ụka gara aga, ụka kpọrọ anyị baa na reconciliation. Ya bụ mmezi ọnwụ na nwanne gị mejọọ gị, kedu ihe ị ga-eme? Onye anyị usoro anyị ga-eji wee jee ka anyị mezie. Tata o bute anyị na forgiveness, mgbaghara, maka na chapter agụrụ anyị na Matthew na-enekwasị anya Matthew 18 ihe gbasara nsogbu dị n'etiti ndị gịnị? Otu Kristi. And nsogbu ahụ ọ dịfụ, ọ ga na-eme gịnị? Ọ ga na-adị. Nsogbu anaghị agwụ agwụ. Ihe a na-ekwu kedu ife a ga-eme ma nsogbu mee gịnị? Nsogbu bịa. So tata ọ na-agwa anyị maka mgbaghara. O nwere nwa mụ na ya biri mgbe m nọ na Naịjirịa. Ife na-esi ya na ọ na-apụta abụ onye kene Sọni kene ya, mana Sọni chọkwa nye kene Sọni eme gịnị? Sọni ekene ya. And popular adage n'ala Igbo na-asị nọ iweluo na nke ịtọ ome gịnị? Ọtọ. Ụfọdụ asị do me I do you, God no go vex. So ihe niile abụ ife ndị mmadụ ji wee na-echekwaba onwe ha, wee na-anọzite ebe ha si wee na-act. Mana anyị na-anya, maka na asị na ịchọ ịma ka ife si wee kwụrụ gị jee na onye mere ya, na ka ị mara ebumnuche o ji wee mee gịnị o ji mee ya. Anyị chigha azụ back to creation, okike mmadụ, ka Chukwu kechara ife niile, ọ bịa n'ike mmadụ. Ife pụrụ ha n'ọnụ bụ ka anyị kee mmadụ na gịnị? N'oyiyi anyị. Ha wee kee mmadụ n'oyiyi ya, n'oyiyi nke Chineke ka ekele gịnị? Ka ekere mmadụ, enyi ya uche, nye ya akọ na mkpụrụ obi, ekeri ome gịnị? Oyiyi Chukwu. Now ịbịa na abụ ọma gụrụ anyị,
onye abụ ọma wee gwa anyị ụdịdị Chineke ahụ ekele anyị n'oyiyi ya. Ọ sị onye nwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya mere gịnị? Ebuka. That is the nature of God ekere anyị, and Chineke ahụ kee anyị na gịnị? N'oyiyi ya. And therefore ife ọ pụtara bụ na mmadụ ga-abụ a true image of God. Ya bụ ị na-ene mmadụ anya, ị na-eme gịnị? Ị na-afụ Chineke. Mana njọ bịara wee metọọ ya bụ image, ya bụ oyiyi efe anyị yi Chineke. Ọ ya kpatara Jesu Kristi ji wee chigatazie ya azụ, wee were ụdị mmadụ ka o wee mezie oyiyi Chineke ahụ kwesịrị ịdị n'ime mmadụ. Njọ mee gịnị? Mebiri. Jesu Kristi aha anyị n'anya oge agba ochie, Ben Sirach bụ akwụkwọ ndị agba ochie ji wee na-akụzi nkụzi otu o si ebi ndụ n'agbata ndị nke Chineke. Anyị n'anya n'isi sekpu ntị emere anyị n'ife agụrụ anyị n'ife ọgụ nke mbụ, ebe ọ gbakwasara ụkwụ ụbụ mgbaghara. O bidoro sị iwe na ọnụma jọrọ gịnị? Oke njọ, ma onye mmehie jiri aka abụọ gudo ya n'obi. Ọ bụghị na emejọrọ bụ isiokwu, mana ọ bụrụ na iwere aka na-abụọ gudo ya n'obi, nya brooding over ife ọjọọ mmadụ mere gị, ibudo ya n'obi na-asụ, ọ na-ọskọs nwa mkpi ka ya, ọ na-asụ gị n'obi, ọ na-asụ gị ife onye ahụ, ọ na-asụ gị. O wee sị na ọ jọrọ oke njọ mmadụ ibu ihe ọjọọ mmadụ ibia mere ya n'obi. Ịbọ ọbọ ga-anata ịbọ ọbọ n'aka onye nwe anyị, maka na ọ ga-echetacha mmehie ya dum. O wee sịzi ya solution: gbaghara mmehie ọ mmegbu nke onye agbata obi gị megburu gị. Ime otu a ga-agbaghara mmehie gị nke imejọ Chineke. Praise the Lord. Hallelujah. So abịazịa n'ozi ọma, Jesu wee tie na practical terms, n'ụzọ ọ ga-esi anyị wee ghọta. O wee tinye ya na naira nkobo, ego, maka na ndị mmadụ na-amụta. Ịma na ị nwere ike jụọ mmadụ, enwere kọmedi mfụrụ, ajụọ nwatakịrị 5 minus 2, ọ na-ene anya n'elu. Oluka asị ya 5 naira minus 2 naira. Ọ zatụ ya ozugbo. Mana mgbe a na-asị ya 5 minus 2, ọ ghọtala. Mana mgbe etinyere ya n'ego 5 naira minus 2 naira, ọ ghọta ya ozugbo. Ọ ya ka Jesu ji wee tinye ya n'ego, maka na nke ndị mmadụ na-aghọta ọfụma. Mmanya na-egbugodi mmadụ, ego ya anaghị efu. So o wee sị na nwaodibo ji mmadụ ụgwọ ka anyị kwuo ya na onube anyị ebe a. Azụmi na nwaodibo ji nna ya okwu $10 million. Ịmara $10 million ọ bụ maka na anyị kpọọ 10 million naira, ọ nwezi isi na be anyị. Nọ $10 million ka nwaodibo ji nna ya okwu, maka na ife a ga-eji wee lee mmadụ, lee ya, lee nwunye ya, lee ụmụ ya, lee akụ na ụba ya, ka e wee kwụọ ụgwọ ya, ọ bụla obere ego. Ka anyị tinye ya just 10 million, anyị na-adị fair. E wee sị ya anya gwụta akaụntụ ka a na-eme, afụ ha afụ ha akpa ube. Nna okwu wee sị lee na ya, lee ma nwunye ya ma ụmụ ya ma ihe niile o nwere. Emewe adoption, ego one ka a na-espend iji wee mee adoption. For instance, now adoption a na-emezi bụ somebody nugoro nwaanyị mụta ụmụ, nwee property ka a na-ele.
So you can imagine ego no. So $10 million you just go na-eme. So ọdanana wee yọba titi nye oge ya biko nye ya akwụ nni okwu wee meri ebere wee sị ya ngwa go ebezina akwa ficha anya mmiri jebe, don't worry, your debts is cancelled. Agbagharịgoro gị ya nabazi ya nwebe aṅụrị. O si ebe a na-apụ n'ihu n'ụka fụọ odibo ibi ya ji $100 tọdụ ya aka n'akpịrị si ịmara ihe iji kwụọ m ụgwọ ya. Nwa odibo ibi ya si ya biko na ịgbakọ na anyị niile bụ odibo ka anyị na-agba. Ịbụ odibo mbụrụ odibo mara ka o si wee si ike, biko nye m oghere mma akwụ gị ya. Ọ sị ya mba o, nka ịbịaruo ebe a na-eme ihe na mụ na ga na-ama aka na kịta ka ya ama kpụrụ na ya bụrụ ya tụọ n'ụlọ nga ọntị na ome gịnị na ọkwụcha ụgwọ. Chineke bụ ọgbaghara omego gịnị o chezogo. Ọzọ ụmụ odibo ibi ya fụziri ihe mere na oje wee jekwuru nna ha kwụsị ya na odibo a na-afọ tara ya arụ. And according to biblical scholars, this part of the story was an addition to make ka enwee ka nkọwa ife a wee pụta ife. O wee si jee kpọọ ya, wee kpọọ ya wee bịa, o wee sị ya, o anụ na m gbaghara gị njọ mbọ ego iji m $10 million ka ị gbagharazi odibo ibe gị $100 o kwere gị omume. Kịta mgbaghara ahụ fafafa foul, null and void, you must pay back. Otu a ka nwa amadi si wee baa na mkpọrọ ghọọ ex-convict. O wee sị na otu a ka Chineke ga-esi wee mee anyị ma ọ bụrụ na anyị esiro na-ada na obi anyị wee mee gịnị wee gbaghara mmadụ ibe anyị. Ọ bụghị mgbaghara n'enu ọnụ, nọ mgbaghara from the heart, from ada na obi anyị ka anyị ga-esi mee gịnị gbaghara mmadụ ibe anyị. Mana amara m ma ọ ka na-eme tata, aka na-enwe difficulty maka na challenges a na-enwe na mgbaghara bụ na o siri ike to let go. Mana studies ordinarily ije ife dị ka ebe a na-eneta ndị o metụtacha n'isi anya, part of ihe a na-eme emphasize some of the problem ụfọdụ ji nọrọ ebe afọ bụ enwere mmụọ mgbaghara. At least na Nigeria enwere m experience mbụ Father Melo guidance and counseling na handle ndị nwere nsogbu. O nwere one person akpọtara nwere that problem. Eventually ihe bụ problem ya, ọ na-abụ abalị ọ na-afụ ndị na-abịa anụsi ya ọgụ. Ndị na-abịa anụsi ya ọgụ diwe o si akụ ya ọ dị ka attack. O nwere ndị na-abịa attack, a na-ebugharị ya n'ụlọ ekpere dị iche iche. Ekpegide ekpere kpechaa mechi ife na ọ batakwa ife na-eme na a na-eme gịnị a na-eme before mmadụ si ya kpọrọ ya gabazi ya ebe a na-eneta ndị ya anya ka m ghara ịkpụ ya afa mana unu amataghị ihe m na-ekwu. Ewe kpọrọ ya wee jebe ebe afọ. So it happened na onye n'ebe ahụ bụ so were alụkwa ọrụ n'Enugu, I think Parkland ka ọ gịnị with that facility bụ fada. So ewe kpọbata ya nya na ya nọrọ a na-akpa, ọ na-ajụgasị ya questions, na-ajụ ya. Eventually enwere forms a na-enye eji eme evaluation. Yes, no, yes, ị na-ama aka ya, but fancha niile nwere meaning. At the end of the day, assess the answers, then they will arrive at a conclusion n'ebe nsogbu dị. So nwa amadi emesigo ife niile a. So eventually ebe ọ na-appoint to bụ o nwere onye nya na ya sere okwu, o buru iwe n'obi over my dead body. So each time onye ahụ bigwa nso ebe obi, each time ọ fụrụ ya obi eme gịnị amapụ ya.
o nwere ike confront with the person ka ya na ya reconcile ya, and o nwekwana the heart ime accept because no kwupugo over my gịnị dead body. So each time ọ ga na-anụso onye afọ ọgụ, and each time ọ nọ n'abalị the person na-abịa as a spirit fighting him. So ebe o si wee sị ya na first of all, if I walk because o megidezi wee bawazi itipịa isi, na first of all na ihe a ga-ebengode bụ to make reconciliation, and good enough no father ọ bụrụzie ya jebe ụlọ nweta ndị be ha, nweta onye ya na ya na-eso okwu, eme reconciliation, mechaa reconciliation, abịazi ya ka amasị kpee ekpere gọzie ụlọ, and that was the end. Ife dị iche megene wee dị. So ịgụọ ị ga-afụ na ọ bụrụ just spiritual benefit ka e nwere na ịgbaghalụ mmadụ, enwere psychological benefit for you, onye na-agbaghalụ na onye a na-agbaghalụ. So na ị na-agbaghalụ mmadụ abụrụ just na onye mejọ gịnị ka ị na-agbaghalụ, because na unforgiving heart and unforgiveness a na-afụ ya as poison. So mgbe ị jụ na ị gaghị agbaghalụ mmadụ, actually what you are doing bụ na ị na-aṅụ poison chee na mmadụ ka ị na-eme gịnị. So you end up killing yourself, not the other person, because onye ị jụ na ị gaghị agbaghalụ nwere ike ọ bụrụ na o chezọgị ya rime gịnị jewala onwe ya, uche ya dị ọzọ na ya, mana mgbe ọbụla ị fụrụ ya ọsụkọsụ a na-eme gịnị a na-asụ gị n'obi. Isi from ume mmapụ ịbaa na high BP, isi na high BP ịbaa na stroke, isi na stroke ọ bụrụ ya bụ adazi mmadụ agbada na ndị mmụọ. So ụmụnne na Kristi, ife a na-agwa anyị bụ ka anyị nwee obi mgbaghara. Then the spiritual benefit bụ na ike onye ji ya maka eji eme gịnị ka eji amanyere ya. Ọ bụrụ na ị gbaghara m, anyị na-ekpe nna anyị bi n'eluigwe gbaghara anyị mmehie anyị ka anyị si mee gịnị gbaghara mmehiere anyị. Ọ bụrụ na ị gbaghara mmadụ, kedu ka ị ga-esi wee kwuru n'ihu Chineke wee na-ayọ mgbaghara? O siri ike. So we have to forgive. It is difficult. O siri ike, mana Chineke mere ihe siri ike site na nwa ya bụ Jesu Kristi wee nwụọ ọnwụ maka anyị, maka njọ anyị mgbe anyị na Chineke ka bụ ndị ilo, ka o wee gbapụta anyị. If God can do that, si n'ukpu ezi ya gbadata wee bụrụ mmadụ, to forgive us our sins towards him, si njọ anyị ma emegide Chineke ka o si n'eluigwe gbadata n'ụwa, anyị nwa ndị ọ bịara ịgbapụta gbuo ya kpọgbuo ya, ọ ma gbaghara anyị, nọrọ n'elu obe gbasaa aka sị nna gbaghara ha na ha eme gịnị na ha amaghị ihe ha na-eme. Kedizi ife anyị enweghị iji wee gbaghara mmadụ? Asị anyị kwụba ụgwọ njọ mmadụ mere, anyị ga-akwụcha. And to make it worse, 7 ịsaa bụ ozuzu oke, perfection na omenala ndị Juu. Otu anyị na-asị ife ruo na nke ịtọ ọtọ. So mgbe Peter na-asị ugboro one ka mma agbaghara nwanne m, wee weruo ya na 7, ọ ibeghị uche na Jesu ya asị ya na ọwa ọkụlọ, ọ na-ewe na ya dị generous. Ọ sị ya na ọ bụrụ ọsọ ugboro ịsaa, nọọ 70 gịnị times 7, nya mgbe ọbụla mmadụ njọ gị mee gịnị gbaghara ya, no limit. Maka na everyday anyị na-emejọ Chineke, anyị sebe ukwu a na-asị ome nke ime ebere ọkụ ya. Sọsọ Chineke ekwupụta ngwa Chineke ji ike niile, so Chineke ka anyị na-ekwupụta na-ayọ mmehie, mana mmadụ mee gị nke izi mee gị nke ebu esi ya, you're taking me for granted, right? I gotta show you something. Igosi ya ka ide, mana Chineke anyị dị ebere dị ịhụnanya, ọ naghị ewe iwe ngwa, ebere ya mee gịnị ebuka. Anyị na-ayọ Chineke ka onye anyị amara ebe o kere anyị n'oyi nke ya, ka anyị nwee ike mụta inwe ụdị obi ebere na obi mgbaghara na afọ ọma na ebe mmadụ ibe anyị nọ, ka ọ ga-abụ anyị fesie ya nke ọma n'ụwa, ka anyị nwee ike ibinyere ya na aṅụrị ebebe n'ụwa ọzọ site na Kristi dị nwe n'anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị.
ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoo n'eluigwe na ọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Chineke, dịka Chineke anyị dị ebere dị ịhụnanya, ka anyị werezie okwukwe na ịhụnanya ahụ o nwere n'ebe anyị nọ mere o ji agbaghara anyị mgbe niile, wee yọọ ya maka enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ ịtọ welite ọnụ kwupụta ekpere n'aha anyị niile. Onye mere n'igwe na ala, dị ṅụna anyị nụrụ arịrịọ anyị. Ịhụna anyị nụrụ arịrịọ anyị. Onye mere n'igwe na ala, ịṅụna anyị nụrụ arịrịọ anyị. Ekpere ime obi. Cheta nzukọ na ndị na-achị ya, pope, bishọp, ndị ụkọchukwu ndị echiri echi, na ndị na-eneta obodo anya, na-achị obodo dị iche iche, ka nkụzi a Jesu kụziri anyị inwe obi ịfụnanya, obi mgbaghara na obi ebere ebe mmadụ ibe anyị nọ, bụrụ ihe ga-enyere ha aka iji na-eneta ụka n'obodo anya na ndị ahanyere ha n'aka, nakwa n'ezinụlọ dị iche iche, ndị nne na nna na ndị ọbụla na-eneta
ma ha nyere ụmụaka n'aka. Chineke nna pụrụ ime ife niile nọ n'arịrịọ na ekpere ka anyị bụ ụmụ gị ji obi ebere na obi ịhụnanya bịa n'iru gị wee na-ayọ gị, biko ka ị na-agbaghara anyị mmehie anyị, nyekwazi anyị mmụọ ịgbaghara mmadụ ibe anyị, mere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ n'ihi obiọma gị site na Kristi dị nwe anyị. Amen. Dị nwenụ biko were ebere nụrụ ekpere anyị, were obiọma nara àjà ndị ezinụlọ gị, mee ka ihe onye ọbụla nyere iji asọpụrụ aha gị wetara anyị niile nzọpụta site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite na obi enu ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-etefego oge niile n'ukwe na ekwe. Nsọ, nsọ, nsọ,
nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọkide onye ndị a nsọ site n'ikwesa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omike okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gasụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị gị okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Veji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, Fọchunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Amen. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna gị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere n'onye nzọpụta anyị kụziri anyị ọkpọkọ Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, otuto afa gị, ka ọchịchị gị bịa, ka echiche gị n'ụwa ka esi ya n'eluigwe. Anyị taata ndị nke ụbọchị anyị, gbaghara ndị anyị ga, dị ka anyị si gbaghara mmehie anyị, ekwela ka anyị gụnara anyị, ma zọpụta anyị na-adị. Zọpụta anyị na-arịọ gị, o Sobo na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na ndị oge niile anyị ụba na nsogbu niile, were nchekwube dị nsọ na-atọ maka mbịaghachi ka onye zọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka na-enye unu. Enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osobo adịrị unu mgbe niile. Ka anyị rịta n'onwe anyị ekene nke udo. What?
nne nwa atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọbụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. O pure race of creature, sweet mother, sweet maid, the one spotless of way in Jesus was laid. That night eyes called thy Anna's mother, and we looked out for thy shining sweet star of thy sea. Deep night eyes ponder on this spoken word, on the banner of darkness boldly unfurled, and the deep church all eyes are on thee. They look for the shining sweet star of thy sea. Glory
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, mee ka ahụ na mkpụrụ obi anyị nọrọ na nduzi onyinye nke eluigwe i nyere anyị, ka anyị ghara ịdị na-ebi n'usoro nke anụ ahụ, kama ka ike nke oriri nsọ a nke anyị natara na-ebutere anyị ụzọ mgbe niile site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection. The choir biko ka ndị ọnụ. And the thing where you give us, Papa, na him we dey bring us. Now the thing where you give us, Papa, oh, na him we dey bring us. So, Papa, Papa, make you take am with all your heart, Papa, Papa, make you take am with all your heart. Now the gift where you give us, Papa, him will they bring am so. Now the gift where you give us, Papa, oh, now him will they bring am, Papa, Papa, make you take am with all your heart, Papa, Papa, make you take am with all your heart. Otito dịrị Jesu. Akwashi Parish. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. So please come, let us adore him. Anyone requesting a Mass intention, please call or visit the parish office at least 2 weeks in advance. The 2024 Mass book is now open, so you may book a Mass intention by coming to the office or by phone. The parish thanks everybody for the support to the annual Catholic Appeal, and through your generosity we have reached our goal. May the Lord reward you abundantly. Many, many blessings to all. So any money surpassing our goal will come to the parish. So please remember to accomplish your pledge. You are invited to participate in one or more of the diabetes educational project sessions hosted by our parishioner, Mrs. Chika Onye, today and other Sundays, September 24th, after 9:15 a.m. Mass, here in our church basement. So more information can be found in the flyer at the back of the pew. Also, religious education begins today. Please register your child if you have not yet done so, Monday through Friday from 9:30 a.m. to 3:30 p.m. in the rectory. And our parish is offering classes for young adults, 16 and older, who have not received all their sacraments, including baptism, Holy Communion, and confirmation. Please contact the rectory for further information and registration. Otito dịrị Jesu. So today, the celebration of the Silver Jubilee for Father Tony.
obviously ongoing at this time. So we're hoping that after Mass, we'll be able to go over to the Blessed Sacrament, the North Central Avenue on our Valley Stream, to participate in the program. Any birthday celebrants? Those celebrating birthday? Anybody celebrating their anniversary? Any new worshippers? Ọtụtụ DJs. Ọtụtụ DJs. Nkene unu maka ịbịa mgbe izu m bịara echebara m na enwere ike na mmadụ anọ maka ihe a na-eme fara na-eme Silver Jubilee. But eventually anyị fụrụ mmadụ, so anyị na-ekene unu na-asị ka chi. I'm sorry because next Saturday here at this church, the week for our member Emma Okeke. That will be in the evening, right? What time? At 7 p.m. Because and do the way we do for our members. Kamprobia nekwen gara aga sana ebere nke Kamprobia zuru ike na ndokwa amen. So ana m ekene unu ọzọ na-asị ka Chineke gọzie unu, gọzie ezinụlọ anyị dị iche iche, gọzie ndị nke anyị ma ndị n'ebe a ma ndị nọ n'ụlọ, mee ka izu ụka na ọdịnihu mara anyị mma karịa ka anyị tụrụ anya site na Kristi inwe na anyị. Ka a kwụrụzie ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Abanụ misa kwụsịgo. Anyị ekene gị ọnne Jesu, Maria nara ekene. Anyị ekene gị ikwere gbunye anyị, Maria nara ekene. Anyị ekene gị ọnne dị mma, Maria narekene, oh Maria narekene, ekene